Nnakwe nwa jelutu Ogbuefi Nnakwe n'Umuche onye Oromido papa nnukwu tonyitelu n'ụwa wee chọba nwanyị ọ ga-anụ olutelu ụmụnzu n'Oroma Etiti n'obi Ogbuefi Esudu wee chọta nwanyị dị mmanụ lọlọ Chive Nnekwe nne amụlọ ọmụmụ ihe amụchi Chive Nnekwe Ogbuefi Nnekwe kpọlụ nwunye wee na Delta steeti wee na enu ofufe fan settlement nke dị n'Ugboolu ọlụugbo ka fa na-alụ n'enu ofufe fan settlement nke dị n'Ugboolu n'ime Delta steeti dịka Chukwu si alụ ọlụ ihe ọmụchi Chive wetụlụ ime ọ mụrụ nwa nke izizi wee mụọ anya nwata nwoke bawa banya afa banya Joseph Okoye Nnakwe nyaba gaba Nnakwe balabala igwe dike Nnakwe ọ mụrụ nwa nke ịbụọ wee mụọ anya nwata nwoke bawa banya afa Gabriel Obiorah Nnakwe nyabo tigbolu gboko n'Oroma okwoli one of Anam famesili muto n'egwu na ilo otoyite wee nụ adị n'Ugboolu nke Delta steeti ọnụegwu na-atọlụ nwadụ nnaluo nwadụ wee toyite wee nụ ọdị n'ime Nzamogbe nwadụ tọla Ejuche nwa Nnakwe nwanyị dị mma ebe ije na anyị na-elota gị Ejuche nwa Nnakwe onwe m anya lụọ agaba Nnakwe ya na anyị naba balabala igwe dike n'Oroma ọmụgboliona okoye Nnakwe nabago onwe m anya lenugo obodo onwe m anya lụọ agaba Nnakwe ya na anyị naba ọnwụ melongana balabala igwe dike n'Oroma ọmụgboliona okoye Nnakwe nabago Okoye bụ nwa izizi n'afọ nne Okoye bụ nwa diakpala Joseph Okoye nwa Nnakwe ọ gụrụ akwụkwọ na St. Paul Catholic School n'Ugboolu nke Delta steeti mgbe Okoye ji toyite o wee bido ịlụ ọrụ ugbo n'enu ofufe farm settlement nke dị n'Ugboolu na Delta steeti ọgịlịga wala Okoye nụ o wee chọba nwanyị ọ ga-anụ o jelu ụmụ omelụmụ n'Oroma Etiti wee chọta nwanyị n'ogbu Abọgụ Nnekwe ebe ọ fụrụ nwanyị dị mma o wee nụta nwanyị Nnakwe Okoye Nnekwe Okoye dụlụ nwunye anya wee naba enu ofufe fan settlement nke dị n'Ugboolu nke Delta steeti ọlụ ugbo kafa na-alụ Obinigwe si alụ ọlụlụ ụnakụ wee bido ịmụ nwa ọmụlụ di gị Anthony Igbanugo Nnekwe ọbụlụ nwata nwoke o mesi mụọ Chief Dr. Iginetus Chinwụba Nnekwe Ogbobunu nwa Nnekwe ọbala
tụle dibịa ya bụ nwa nke ịbụọ ọ mesịrị wee mụta n'Igbo Oriakụ Ekwenze Izuọba n'ụmụ Oroma n'ime Anamụba anyị ọ mesị mụta Adaba lọla Alaeze Ọnụọra onye ụmụ Eze Anam Adaba tọrọ Sọnde Ikechukwu Nnakwe amụla onye na-ego emesị mụta Oriakụ Regina Obiageli Okenu emesị mụta Okwuchukwu Alasị nwunye ndị Mmụdọra emesị mụta Nwanneka Onyedika ada na-anụ n'Oroma Ido emesị mụta Abamma Silvesta ada na-anụ n'Oroma Ido Abamma bụ ọdụdụ nwa na-eri akụnụ ọnwa eme anya alụọ Agaba Nnakwe ya n'anyị naba balabala igwe dike n'Oroma Ogbugbuliọna okoye Nnakwe naba Oroma ọnwa eme anya alụ inugo ọnwa eme anya alụọ Agaba Nnakwe ya n'anyị naba Agaba Nnakwe balabala igwe dike n'Oroma Ogbugbuliọna okoye Nnakwe naba nna m okoye Nnakwe anabago okoye Nnakwe naba nwoke na-agba mbọ anabago okoye Nnakwe naba ọnụ mmanwụ Oroma anabago okoye Nnakwe naba ezigbo mmadụ anabago okoye Nnakwe naba nwoke nwe ala amamife okoye Nnakwe naba okoye Nnakwe anabago okoye Nnakwe naba Nnakwe demokrasi na Anamụ ọgaranya nwere obi nwanne na nke ịkpọlụmụ si mụ jebe Oroma n'okoye Nnakwe anabago ọ bụ na nlute Oroma ka njebe papa mụrụ gị ka aka sie ya obi na nwanne ya nwụrụ anwụ ngosi Ọnịcha do wee jebe Asaba wee lute Asaba jebe my 5 lute my 5 wee banye ụgbọ mmiri wee jebe Oroma Ido ụgbọ ka ji wee jee Oroma maka na iji agbago lute Oroma wee banye ụmụ Uche wee jebe papa mụrụ gị ga-ebu nwanne kwe gbabụlụ nna m ga-ebu m ya na akwa na-eme ya na alịrị na-eme ya na iru uju na-eme mgbe kpọọ ọnya papa kedu ife na-eme n'otie arụ ajụgo m onye ụmụnne mụ na baghị ibe ụwa nabasigo ọgba mụ na okoye nwanne nyakọ Ogbugbuliọna okoye Nnakwe naba ọ sị na arụ jụrụ ya oyi ọfụma arụ ajụgo m onye ụmụnne mụ na baghị ibe ụwa nabasigo ọgba mụ na okoye nwanne nyakọ Ogbugbuliọna okoye Nnakwe nabago ọnwa eme anya alụọ ọnwa eme anya alụọ Agaba Nnakwe ya n'anyị naba balabala igwe dike n'Oroma Ogbugbuliọna okoye Nnakwe naba Oroma ọnwa eme anya alụ inugo ọnwa eme anya alụọ ọnwa eme anya alụọ Agaba Nnakwe ya n'anyị naba Agaba Nnakwe balabala igwe dike n'Oroma Ogbugbuliọna okoye Nnakwe nabago ọbọmụ Nwokoye ka akọlụ m akụkọ ọsị Nwokoye ka akọlụ m akụkọ n'okoye Nnakwe anabago ọsị Nwokoye ka akọlụ m akụkọ na nwanne ya anabago ọsị na anya na Okoye ataka afụfụ na ba akpaka ogbenye ọ ga-efe na-etoyite na nna ba bụ Nnakwe n'ọnwụlụ mgbe ba dị na nwatakịrị Okoye zodo wee bịanụ ya bụ nwanne mama mụrụ ụba o wekpolo Okoye wee naba odula Okoye naba mmanya nke dị
Noma n'ime Kogi steeti. Okoye mesisi Noma nata ya nyebelu mama mụli aka. Ruo n'arọ 1960 ọnwụ wee gbuo mama mụlụba. Ihe ọmụchi ibe Nnakwe yali mma wee n'ebe mmụọ ọnwụ adị ajụ esenu. Okoye dịka nwa diọkpala. Okoye wee taba afụfụ. Okoye wee gbaba mbọ ụmụnne wee liju afọnụ. Dịka ndị na-enwere nne na nna nụ na ba ji eze wee kpee ekwele na ba bujula anya na ba tala afụfụ mgbe ba dị na nwatakịrị. Ya na Okoye dịka ọlụ ndị n'ụwa nụ bawa banye olu ugbo nụ bawa gbaba mbọ wee olu ugbo wee zọba onwefa. Olu ugbo kafa ji lụtasụ nọnụ. Olu ugbo kafa ji zụmụfa ma ndị nọ Naịjirịa ma ndị n'obodo oyibo. Okoye bụ fọma chairman ụmụ iru Agbadikoko nke ụmụ uche niile. Ya bụ ọgbọ Mbadabanụ nke Anamụ niile. Okoye bụ ụdị egwu ụmụ iru Agbadikoko nke Anamụ niile. Okoye nwoke siri ike. Nna m Okoye dike nya kasị ụmụ iruba ndị lụrụ ọrụ ugbo mana ọnwa ada ajụ esenụ. Ọnwa eme anya lụọ ọnwa eme anya lụọ ọnwa eme anya lụọ Agaba Nnakwe ya na anyị naba Agaba Nnakwe Balabala igwe dike n'Oroma Okoye na Okoye Nnakwe naba Oroma ọnwa eme anya lụ inugo ọnwa eme anya lụọ obodo ọnwa eme anya lụọ Agaba Nnakwe ya na anyị naba Agaba Nnakwe Balabala igwe dike n'Oroma Okoye na Okoye Nnakwe naba nna m Okoye Nnakwe anabago Okoye Nnakwe mana naba nwoke na-agba mba anabago. Okoye Nnakwe naba Nna m Okoye dike ana Okoye Nnakwe naba dobe jeje mba anabago. Okoye Nnakwe Oke osisi ụmụ nnụnụ na-ebe n'elu ya Okoye Nnakwe naba mana ezigbo mmadụ anabago n'elu ụwa. Mba n'uko Obiorah azọ ada na-anụ n'Oroma Ido dịka odibo ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Simeon Chinwike Nnakwe demokrasi na Anamụ Udogwu na-akwụ ụbịam ka ọya ibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Ukerian Zedigwe ada na-anụ n'ụmụ eze Anamụ ibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Boniface ani agba ọsọ Nnakwe udu mmiri Nnakwe ọgaranya ibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Anwụli keji kọbeje ada na-anụ n'ụmụ ikwunu mgbadibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Ada na-anụ na mmịata Anamụ ibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Chinedu nwa Nnakwe ọgaranya gị dịbe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Ifeọma onye aka ada na-anụ n'Obeledu ngwadibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Ekwutọsi dozie Peter Ndụ ada na-anụ n'ụmụ ikwu ngwadibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Chuma Brighton Nnakwe Udogwu jụla alịlị ngwadibe ọnwụ papa n'Okoye Nnakwe anabago. Uderika Krisi nwa Nnakwe
papa n'okoye Nnakwe anabago Chika Samuel Nnakwe Yokuma n'inwa Nnakwe Ibonwu papa n'okoye Nnakwe anabago Misuchenna Nnakwe Adabia n'ụwa Ibonwu papa n'okoye Nnakwe anabago Misamala Nnakwe Adamu n'obi Nnakwe Ibonwu papa n'okoye Nnakwe anabago Nnamundi Nnakwe Nnamundi Bodogwu Ibonwu papa n'okoye Nnakwe anabago Chikelu nwa Nnakwe Chikelu nwa ọgaranya Ibonwu papa n'okoye Nnakwe anabago Chukwuemeka nwa Nnakwe oke nwa onye ga-adịlị mma Ibonwu papa n'okoye Nnakwe anabago Basilu nwa Nnakwe ọdụdụ nwa na-eri akụ Ibonwu papa na papa nya anabago ihe ọmụ na-akụ okoye lolo okoye Nnakwe Ibonwu di gị na nna anya anabago lolo Ugochukwu Nnakwe di na n'ogoli anabago Ibonwu di gị na papa nya anabago Gabriel nwa Nnakwe Ideji ụlọ ga-egwu na-akpọ papa Ibonwu nwanne gị na nwanne gị anabago ọnwa eme anya luo agaba Nnakwe ya n'anyị naba balabala igwe dike n'Oroma Etiti okoye Nnakwe anabago ọnwa eme anya luo agaba Nnakwe ya n'anyị naba balabala igwe dike n'Oroma Etiti okoye Nnakwe anabago okoye Nnakwe anabago okoye Nnakwe anabago nwoke ọ na-agba mbọ anabago okoye Nnakwe anabago ọnụ mmanwụ Oroma anabago okoye Nnakwe anabago ezigbo mmadụ anabago okoye Nnakwe anabago nwoke ọgwa ala